ọ bịara ikwu anya ekwu onwe ya onye tụgo nkara okpuru kata isi onye afụ ekwu na ụzọ ego ya emepe na nke nso nso ụzọ nnekwu ego ya abịa ụzọ ụlọ emepekwa na-alụ na-alụ na anọ mmadụ na-eme ya si na-eme ya bụrụ okwu isi n'elu ụzọ moto emepekwa na-agba moto niile dị iche iche na-agba moto bụ obi anyị na ndị na-abụ ya eburu isi na-abụ mmalụmanya gazie n'agbala ya ga-eji ama wele dibịa ihe eji ama dibịa nwere awele bụ ọgwụ ọrụ nwoke ọlelu nwoke ọgwụ ọrụ nwaanyị ọlelu nwaanyị ya bụ na amalụgo ọ ya agazi n'ibe afụ ngọ na ọbọtị enyi ise mgbe emegidekwana anyị ma mmadụ emegidekwana anyị agbapụrụ ebe m anyanwụ na akpala eze enyi mmụọ na-echekwa m na-agbakwunye bụ nne nwaanyị obodo ise ya bụ ogbugbu na-agbapụ aja na ikwu nne m na-agbapụ aja na be nna m gwụọ na ebe ọ bụla anyị ji wee kwugo ọkụ olu wee kwugide unu gbanyalụ n'ọnwata na ya pụta na-asa n'afọ n'afọ ebe ọ bụla anyị ji wee mebe omume ebe ọ bụla anyị ji wee jiri aka wee bido unu gbanyalụ n'ọnwata na ya pụta na-asa n'afọ n'afọ ibe dị ọcha ka ọ bụ enwere nchekwa m nzu ahụ ndị ayọta ndị ichie ibe ndị agọta ndụ ndị agọta ego oyibo wee na-ayọ unu tata wee na-asị na ọkụ unu dozie ezi anyị niile ọ bụ na afịa ọhịa zụba ya zụtara anyị ibe dị mma